Igbo Igbo ekenekwa m unu. Biko dodo si wepụ n'aka enwe n'ofe tupu o bido ghọba aka mmadụ. That is the genesis of this video aji na wee bịa n'ụbọchị nke taa. Gwa kene m ihe mee na ndị mmadụ pụta unu ji na-ehu ihe alụ n'ụzọ wee ka o wee baala Igbo mma. Unu ji na-ehu ya. The last time Lozeus ji na this head bridge ejeme video amount of cameras that place unu zidebe. When I get people have enlarged yourself again, Zusha. Mgbe me that video, ejide one man na mbuko obosi onye Igbo anyị. Ibute si type park ụmụ covert anwa iron eji local government. Ibute si ebe ha na-ele ihe mgbuka. Obulu that you people are engaging and enriching crimes because you people want gain. Kini ihe menji ekwuli ha. Those iron are very expensive, and one of the most also now liquid metal. You put on a lot of things. All the very heavy or not the sound. You people don't even care. Because none of metal tandi by. Always like Hamuto si bana by no bataro. Pim. Omada an accident and mother. If it is a mother because you contribute to it. You people contribute to it in the host of eager chuego. Moseka one of my friend na alone. Mother only be a jena be a tokolo wire uju or wire chana be a less only was no Belgian wire. Unamanju mother haju ebusi wetia unanel we see what to 50,000 na after let's get 10,000 15,000. Ngo eleya 50,000 na akpọ nwoke wise businessman. Mana that thing in go is endangering the life of another person. Unu emegide gị ha n'ọgwụ kalịa n'ime ahịa. After sị na na-ele ọgwụ na etili ndị Igbo anya na ndị Igbo na-achụ ego na ndị ihe ọbụla imegide gaba na ndụ mmadụ ya become ibugo onye ọgwụ ego. Ihe ọbụla imegidekwana n'ụwa ọ bụrụ na ya aka ọsọ ndụ mmadụ. Ibigo ina igobago ọgwụ ego mana ọbụrụ ya ime ọbụrụ wele magbuo mmadụ mana that na ime contribute ha to something that will lead somebody on so that he enrich onwe gị. My brother, my sister, igobago ọgwụ ego kete ịgaghali onwe ike kali na bai 20 years 15 years 10 years 15 years 30 years. Young men of our generation anazi bika nka ọbụrụ maka ajọ ihe unu na-emekọnata. The level of young widows is on the all-time high. It's on the all-time high, man. You people are not seeing it as a very big problem. None of that fear, bro, make a reckless life and ajo ihunu neme. Manano ne kwosu no sunu na no, but I will keep shouting and sounding that warning. Weapon akani hojo ndi boy, weapon akani hojo chukwa bo no weapon akani hojo. You people are becoming wicked and extraordinary heartless. People are becoming wicked and extraordinary heartless. Kedin kebu na pote je husisi heji welu uzo. Upon na eji bridge ejide ndị Igbo na amụ si na government lolono bridge bridge na bụrụ ha nwalo bridge gridlocks Jonathan pioneered the movement. Kita alochakwu ya kudejize vandalize ya enwere onye ugwu ihe hope that mbuli na bụ ugwu Hausa o ha hope ya bịa lesekwu ya hụnụ una manju ebe esi bute mala na this thing but something that can only come out from government property that is in the na ani Igbo akwa edosa ka o wee dịrị Igbo mma kwụsịnị ya ka ọ bụrụ sọsọ ọgwụ ka anyị na-aya ọgwụ fake ajụrụ n'ime ahịa ka anyị na-aya amụrụ ndị ahịa ebuzi ebido onye Yoruba bịa je tụọ ọbụnata ana Igbo abịa na-ele onye Hausa je tụọ ha ọbụnata ana Igbo abịa na-ele because after say you don't get two container or give me make I buy from you now make you dey go I go put money for you. Una na-ele liver problem akarịa kidney problem akarịa ka ya chagodo ụmụ ihe a na-ele n'ahịa bụ fake ma fruit ma aki Hausa ma nke eweta video ebe onye Hausa na ụmụ amele na aki Hausa na akụ Igbo ha na-ele
Kamara na nke anyị na-aya aya biko ka ihe pụrụ ihe ili n'ọnụ ka a na-aya hapụcha nke dị n'okporo ụzọ alis ị na-aga n'ụzọ obi elu ego ana o nwere unu jide aka ya dị n'ihe a report that person to the nearest government. This is wickedness and evil. Nenene this video kwunu fi ihe menje kwunu. My people, on nwere ife nchọrọ igosi unu na this video you watch now. If anu now bụ ogologo Second Niger Bridge. Iwotago ndị police nọ na mgbago ebe enu. Now watch ya. This is the down part. Even though I can't complete Benka, but that is not why I'm here. Now look at the reason nju na make this video. Watch ya now. Onwe na forever now. Onwe na forever now. If anu we for now nwere a cover. Edwe cover bụ enu ebe a. Nke ga na-esi vu mmiri ọbụna si ebe asọta mmiri because him na onwe kanu Julius Berger so eroza. Now ọbụna the dirty route ebe a that particular ejwe iron na thick iron ejwe cover I see vu the dirty the mmiri aba so that ka dirty happy banye n'ime ebe a ya esuchie connection ebe mmiri asị apụ efuge. Now gbadum no nwere tunnel m na-egosi now. Now look at this tunnel. If na nke do more wilder. If na this place na ịba n'ime ebe a na if na n'ime ebe a nwa dị ka ime house underground mana ahụ ebe mmiri si aga ndị ọcha rụrụ that is ndị Julius Berger rụrụ house na this Second Niger Bridge. If you go watch this iron knife for now iron na akọt si akọt amom kele afi ofuma iron knife akọt na akọt bụ ebe si ejide aka agba na ebe a ịtụkwa ịgbagote ejide this iron n'aka ndị ọcha rụrụ ebe a ma the purpose ha ji wee rụọ underground ebe a ịghọtago ịchọrọ ịgbagote ijiri iron aka wee gbagote but right now na ndị ori abịago court si ya the iron I don't know ka ndị akpakara ndị a na-ere akpakara ya condemn ha bi court si akwa ifugo na the iron na court si ya. Not only that now ịchọrọ ịbanye na this particular watch ya ịchọrọ ịbanye n'ebe a now ịma mfụsị iron ị ga-eji wee jide ụkwụ jide aka wee baa ịtụkwara ịpụta ịma mfụsị iron ị ga-ejide ebe a wee pụta because of gị oke ọchịchọ ndị ori abịa zuche walking ngwa watch ya nke eji cover this place now ọkwifu na ezuru gị ya likewise nke eji wee mee gịnị cover ebe a ọkwifugo ezucha gị ya. Now o nwere ihe ọzọ m na-egosi gị now. Watch, just follow me because ụmụnne anyị mba ihe wetara ka e wee nyere anyị nche aka. Now ụfọdụ ndị esize watch ya watch this one now. If this one the same thing ezuru gị ya enu ifu now bụ ezigbote metal dị egwu ezuru gị ya. Now watch kwa this one now. Ihe wetara ka enyere anyị nwa bụ ndị ụwa aka all Nigerians ụfọdụ ndị abịa sizi ọfụ na ifu nke na the same thing is applicable ngwa watch ya now so straight if ihe niile ifu now ewesigo ndị niile ndị ebe a mana o nwere ọzọ m egosi gị n'ime mgbago ebe ị na-afụ ihe dịka pole now just follow me on this just follow me ka m kọtọ ya because ebe ị na-afụ na tokwara aka ka m kọtọ nruzi ebe a ka m continue this video ka m hapụ iwest that one ụmụnne m na-eshare m this video n'ife emebiwo ka m gosi gị something here ọkwa ifo na nke anụ a ihe a na-egosi gị na akọvara ọkwa ifo ihe this mmanya now ọ chọrọ ịba n'ime ebe a mana this thing that now sivuo ya jide ya so that ka ọ hapụ ịdabere n'ime ka ọ hapụ ịblọk ebe mmiri si aga na onwe ya ọzọ nchọrọ igosi gị the reason I'm actually doing this video let me be in the haste because ụmụnne anyị just no feeling all right ha onye bịa like this ọ na-eme na-ezu ori iyi makwa nọọ ihe ọra ọkwa ị na-afụ Second Niger n'ebe ọkwa ịfụ nke a intight o nwere ihe mere ngwa na-abịa na ha ngosi gị ifu this one ka o si wee na-esi ife afịa niile ifu nke a ka afịa si wee dịrị ya n'elu ma aja o si vicha ha ncha niile ngwa watcha ịma the reason look at now ị na-anya here ihe ifu na kamera ịghọta ihe ifu na kamera now watch ka kamera si wee dị from here ebe a ka watch kamera nka ị na-afịa n'etiti ebe a now camera dị onanụ gbago cross all the Second Niger Bridge ifugia and then the police no n'ebe enu so these people amago that okwifu no nwere anything like polo dị ebe ifugia you nwere anything like polo dị ebe no watch ebe polo end ifugia and every polo dị ebe na atinye CCTV now because and it's not only that not in CCTV the police na ebe so they cannot you check all these ones watch amanka ifo ha tani make it covered likewise nke niile dị ebe a niile dị covered you want to go so because of that the police now and by the help of this security camera here
they cannot tamper the ones here. No, because of now this thing I draw. That is why I just know Zukoche and Kenny Debenu. Women not into this kind of character. I could see I was parking when no people work and madu. Because here no Abuka government Buhari Woputerani. Can you well only Ranyaka the first Niger Bridge? Now what they da upon all Dawago, but now the load on a book carrier. A Woputerani come Rocha marriage if now I'm not gonna. If now basically underground come on anywhere now. You know underground that bridge on underground. Watch a height na level land. If you get you will put a recorder on him or for don't hijack or share them this video. If you maybe you